Ndị Igbo be anyị, bịakwanụ ga n'okwu maka onwene nke ntị anyị n'ime anụ onwe nke na-ewu kịta na ịntanetị na asụsụ Igbo anyị na onwene ife ọ bụ. Ụfọdụ si na onwene ife wee ji asụsụ Igbo anyị ga-eme. Ụlọ oche dananị ka ntalụnụ ịta anyị ncha na Naịjirịa mala onye bụ onye nọ n'isi ife onyonyo m nie Mr. P, P Square. O je France je ga-afụ ụmụ olu na France chọpụ ha na nwa na-asụ French ọfụma ọfụma. Ka o si asụ French asọgbu Mr. P. Ọbasị nọọ dị ka n'olu ga ma ọ ga-eji wee gụọ ụnọ anyị ma na wee ji ego wee gụọ ụnọ na-ejebe ncha. Ọbasị nọọ dị ka n'olu ga ma ọ ga-eji gụọ ụnọ n'ime France maka na ụmụ a mazi asụ French ọfụma. Ndị France asụsụ French kawa asụ. Odee na social media ofu onye abịa jee n'okpuru wibode bịa sịa mana nwaanyị a ọ ụmụ a makwa asụ asụsụ Igbo. Unu mara ife Mr. P si a onye fụ ka ọ bụ ka ife o ji asụsụ Igbo ga-eme onye ka asụsụ Igbo o nyere aka. Hey! Onye ka asụsụ Igbo o nyere aka, onye ka your mother's tongue o nyere aka? Ifele megbukwa unu. Ọ bụ na you na onwe na-asụ Igbo mana ụmụ ya amaghị na-asụ Igbo, ifele emegbu ka m gwa gị. Asụsụ Igbo anyị bụ ife ndị ọzọ ga-eji ma ebe nwaanyị si jene. Ọ na ịbụ na ịchọ n'aka ndị mmadụ ma ebe isi pụ na ị ezu onye ebe ịbụ maka isi na onwe n'ife asụsụ Igbo bụ. My dear, wepụzi Igbo na your identity. Anyị ma na onwe ụfọdụ ndị be anyị na-achọ ka wee kpuchie Igbo, mana ifu anyị one na one na-ekwu maka ndị Igbo, we are here to stay as long as na-anọ ndụ. Onumuni onwe n'ife meni ọnụmuni a wee kedone wee kechine nwe smartphone, nwe data, nwe efe m ga na-ekwu ife gbasara ndị Igbo maka na ụfọdụ ndị be anyị chọ ka Igbo anyị nwụsụ. Wachọ na iji ntị wee nụ asụsụ Igbo anyị, wachọ na iji ntị wee nụ maka Igbo bụ ndị nke anyị. Ka anyị wepụrụ ife ndị ọzọ na-eme anyị. Ndị be anyị sokwe na weso na apịnyụ Igbo anyị. Ịma na ndị na-eso anyị ọ ndị na-reply anyị, ndị so na-ekwu okwu anyị na ịntanetị abịa na mmekwa ka ọwọ ha na asụsụ asụsụ anyị dịkwa mkpa. Ọkakwa na-ede ka ife o ji asụsụ Igbo ga-eme ya bụ na ọsọghị ọsọghị ka nwaanyị si asụ asụsụ be onye ọzọ, ọsọghị ka nwaanyị si enyelu asụsụ be onye ọzọ ka ọ nwụ na ndị oyibo ga-asị preserved. Maka iya asụ asụsụ anyị, iya preserve asụsụ anyị, asụsụ anyị ga-adị. Iya nwụrị na nwaanyị na-adozi nke ndị ọzọ mana ka ife nke ya bụ onye ọbụla si na asụsụ anyị enwe n'isi. Ka m hapụgodo ife dị m n'ọnụ nchọ ikwuni, mana na-arịọ anyị ndị na-n'ikwe ideni, ndị na-ege m ntị, asụsụ anyị dị mkpa, asụsụ anyị dị mkpa. Onye na-anụkwa onu m mụgosi ụmụ ya asụsụ ka nke enye efune ewe edozizina nke onye ọzọ chọzi ka nke ya ifushu. Asụsụ anyị dị oke mkpa. Elele dị n'ime elele dị ya na nwaanyị mara asụ asụsụ, ọsụ Igbo, ọsụ Yoruba, ọsụ Hausa, ọsụ Kalaba, ọsụ Ijo, ọsụ Urhobo, ọsụ German, ọsụ French, ọsụ Chinese, ọsụ Indian. Oje obodo ndị a ife ọbụla wee kwune nọ ọ ga-awọ ha iso wee mee ife ga na-akele ozigbo ozigbo. Ọ ga-eme nwaanyị n'afọ ka enwee ohere karị ndị ọzọ. Ya bụ elele dị anyị. Anyị asị na anyị ka ịmụ na oyibo, anyị asị na anyị ka ịmụ na asụsụ ndị ọzọ ka nwa ya mụ na French, mana ifele ya emegbukwe onye Igbo ibo n'ịnọ French country, n'ịnọ na France, mana nwanyị amaghị na-asụ asụsụ Igbo yi. Mana nwaanyị na-asụ French sụọ ọfụma, ị bịa dị so proud na anya n'ubu. Okwu enini elohegeli m. Hostel nọ n'ikpeazụ ka m nọ n'Ọka. Ụfọdụ ndị lodgemate m ama afọ na-akpọ onwe we ndị Lagosians. Ndị Igbo enyi wee mụ na Lagos, wee futọ Lagos, mana wee jikeme bịa gụọ akwụkwọ n'Ọka. Unu mmanya na ndị Igbo enyi nkesị ewe afọ ife onyonyo m na adị m asị asị eziokwu. Ọ bụ na ịmali m ọfụma, ịma ife m na-ekwu na eziokwu dọ. Onwe abụọ n'ime we, in particular abụọ oyi oyi ka we na-abụ ịbụ. Ofu n'ime amaghị na-asụ asụsụ Igbo enyi ọnụ, mana ọ dị asụ asụsụ Igbo enyi, ọ dị achọdị ịsụ asụsụ Igbo enyi o mee na ọ maghị na-asụ a. Mana ifubosi ga-ada na-asụ asụsụ Yoruba, ọbịa na-asụ a na-ara apụ a Yoruba asọka n'ọnụ a very sweet. Mana asụsụ Igbo enyi ọ chọrọ ịmụ anyị, ọ dị na mkpa ịmụ asụsụ Igbo enyi. Mana ifu asụsụ Yoruba bụ ife ọ chọrọ ịkwụsịrị wasị ndị Lagosians pụta ọpụ ha mụgosi ụmụ ya asụsụ anyị. Ma ị nwere ike ga-amụgosi wa, chọọ ndị na-amụgosi anyị. Ada Igbo Global nwee academy for that. O kwukarịa o nwee academy o ji amụgosi ụmụ ndu ndị Igbo asụsụ Igbo enyi. Register ụmụ ị ka ụmụ ịmụ asụsụ anyị ka wa amụzi anyị amụ. Daalụnụ, ka o mesienụ. Chukwu gọzili m ndị Igbo. Nọdụkwanụ ọfụma.